dịba ekenekwa m n'ọzọ n'ụbọchị nke taata. Aka m bụkwa Obum na-eme, onye na-apụsụ na kripto na asụsụ Igbo. Taata achọrọ m igosi gị otu ị ga-esi wee na convert iji na-eje ọsọ ị na-agba to cryptocurrency. Ọ bụrụ na ị na-esonyere ihe cryptocurrency ọfụma, ị ga-amata na enwego play to earn, learn to earn. Ya bụ nke a bụzi move to earn, the new crypto technology pụtara ndị mmadụ amabeghị maka ya. So ọ bụrụ na ị na-esonyere m tata, malụ na iso na obere ndị na-ama maka ihe ata. Ya bụ gbaa mbọ fụ na iwelu information a na-enye gị na ịkpọrọ ya mkpa. Ọ bụrụ na taa bụ izu ike na-anọnyelu m, taa bụ izu na-anọnyelu m, biko daalụ maka ịnọnyere m n'ụbọchị nke tata. Ma gbaa mbọ subscribe to my YouTube channel, like ya vidio a, comment ya, ma on your notification button ka iwe nwee ike na-enweta vidio oge ọbụla ndosara ya. Taa ihe aapụ m na-achọ ịgwa gị nwee ike iji wee na convert ihe ije ọbụla ị na-aga bụ Sweatcoin. Kedu aapụ bụ Sweatcoin? Kedu ka o si arụ ọrụ? Sweatcoin bụ new crypto technology a na-akpọ move to earn, na convert exercise ọbụla anyị na-eme, ahụ ọbụla anyị na-emegharị to Sweatcoin. Ọ bụrụ na ị ma na about Web3, ị ga-ama na Web3 bụ steji ya bụ ihe ọbụla ị na-eme, ị ga na convert ya to ị na-enweta ego. Ya bụ Web3. Ọ bụrụ na ị na-anụ maka Web3 social media, Web3 internet, ị ga na-anụ na ọ bụrụ na ị na-eyuzu ịntanetị, a na-akwụ ụgwọ maka ị na-eyuzu ịntanetị. Ọ bụrụ na ị na-eyuzu, ọ bụrụ na onwego some browsers ihe na-eji eme nyocha, eji eme research, eji browse. Ya bụ ọ bụrụ na ị na-browse, ị na-enweta their token. Ya bụ otu a ka o si wee dịkwa ebe a Sweatcoin nọ. And Sweatcoin a nwere ezigbote potentials. Mana before m gwa gị potentials o nwee, ka m gosi otu ị ga-esi wee na-enweta elele Sweatcoin a. Ọ bụ na ị na-anya ata, ị ga-afụ na agago m ije ugboro 142 steps. Ị na-anya n'elu ebe, ị ga-afụ na enwetago m 824 Sweatcoins so far. Then ọ bụrụ na ị chọọ download Sweatcoin, ị ga-ebu ụzọ download app, maybe from your Play Store or from Apple Store. Ọ bụrụ na ị download cha ya, then ọ bụrụ na ị na-anya na description section ebe, ị ga-afụ link ị ga-eji wee download ya. Gbaa mbọ fụ na ị use ya, so that ọ bụrụ na ị use ya ka m wee nweta my 5 Sweatcoin for ịgwa gị maka ya. Then ka esi wee nweta Sweatcoin ebe ọ dị ukwuu, ka esi wee na-enweta ya ebe o buru ibu. Ofu n'ime ha bụ ị na-agwa ndị mmadụ maka ya. Nke abụọ n'ime ha bụ ọ bụrụ na ị na-anya ebe, ị ga-afụ na edere daily booster. That is, ọ bụrụ na ịpịnye ebe a kịta pịa start ka o bido. Ya ọ bụrụ na ị na-agba ọsọ na ma ihe ọbụla ị na-eme, ị ga-afụ na ihe a ga na-abụ times 2, ugboro ebuo ka ị ga na-enweta ya. Ya bụ ọ ga-enyere gị aka ị na-enweta more Sweatcoin. Nke ọzọ bụ daily rewards. Daily rewards a bụ ọ na-efute na-apịa aka ebe a. Then ị watch ya ad a ga-egosi gị, ị watchcha ya, o nwere Sweatcoin ị ga-enweta. Then ọ bụkwa na m agaghị iji ugboro 500 na ugboro 1000, igbo na abụọ ga-adị available. Then imekwa the same thing, epikwa ya ka claim wee. Then ụzọ ọzọ ị ga-esi wee na-enweta nnukwute Sweatcoin bụ ị subscribe for their premium package. O nwere premium package na ebe a. Ị subscribe for their premium package. Ọ na ije na their premium package, efu na ị ga na enwe
ije ọnwụ na ị na-aga ga na-abụ ×2. Kịta ka m gwazie gị ihe mere Sweatcoin ji wee nwee great future. Ọ bụrụ na ịnụgo maka Pi, that is Pi, o nwere Pi ndị mmadụ na-ama anyị for years now. Ndị mmadụ na-ama ya but a na-ama anyị the thing, but after sị na ha ga-launch next year elu onwere ihe a ga-afụ maka ya. Anaghị m ekwu na Pi bụ fake na ọ bụla fake, but m na-achọ ịkọwara gị ihe dị iche ya na ebe Sweatcoin anọ. Sweatcoin apartner with Near Foundation. Ọ bụ na ị nekwa na description button ị ga-afụ link ị ga-eji wee go about their partnership ka ị wee fụ na ha nwere great potentials. Then Sweatcoin nwere otu n'ihe mere eji ama ezigbote cryptocurrency, ya bụ use case. Kedu uru ọ ba? Onwere mkpa ọ na-egbo. Ọ bụ na ị na-anya ebe a, ị ga-afụ na enwere ebe a kịta bụ marketplace ndị Sweatcoin a. So ọ bụ na ịpị aka na marketplace a, ị ga-afụ na ị ga-ejinwu Sweatcoin niile anyị nweta wee go ihe ebe a. N'anya ebe a kịta, nke a maka ndị na-emesagharị ahụ, ị ga-enweta ọnwa na-abụ n'efu. Mana ọ na ị na-anya n'elu ebe, ị ga-afụ na ọgwụ na ọ dị ọzọ sold out. Ị nakwa anya ebe, ị ga-afụ na ị ga-eji Sweatcoin wee goo mgbanaka ka m pịa ya aka ka ịfụ. Ị ga-eji 35 Sweatcoin wee goo mgbanaka, ọmarịcha mgbanaka dị ebe a. Mana sọsọ ihe ị ga-eme, sọsọ ụgwọ ị ga-akwụ bụ na ị ga-akwụ ụgwọ ahịa eji wozi na-atara gị, that is shipping fee. Ụgwọ ahịa eji wetara gị ebe ebo na ị nọ. Ọ bụrụ na m chọrọ igo ihe a kịta, ọ na swipe ihe a kịta, m nwere ihe a weji ebe a kịta, ego m ihe a. Nke ọzọ bụ ị na-anya efu na o nwere ọtụtụ ihe ị ga-eji Sweatcoin a wee mee ebe a. O nwere ọtụtụ ihe ị ga-eji wee mee. Ihe a bụ otu n'ime ụzọ esi ama crypto nwee potentials. Ya bụ ị naghị aga ije na nkịtị. Ije ọbụla ị ga-bara gị uru, and ifte ebe a ị chọọ ihe ị ga-eji were ego ihe, na ọ bụrụ na ị chọghị iche tere mgbe ha ga-launch. Kedu ihe ọzọ gosi na Sweatcoin na o nwere great potentials? Ị nwere ike isend Sweatcoin a from app ga to onye ọzọ bụ enyi gị iji fail. Ka esi mee nke a? Ọ bụrụ na ị kliki ebe a esere isi mmadụ, pịa aka na ya, ị bịa na friends, ka m wee na m chọrọ isendịrị onye akịta afịa bupụtara ebe a otu n'ime ndị nrifel. Ọ bụ na nche isendịrị ya Sweatcoin, m kliki ebe a kịta ka m wee na achọrọ isendịrị ya once Sweatcoin. Then ọ bụ na o nwere ihe ọzọ m chọrọ ide, nde na nsị anyanwụ aṅụrị, enjoy. So ọ bụ na imechaa ya, ị na-anya n'elu ebe a, then ịpị aka ebe a, ọ ga-ebupụtara gị next. Then ị nekwa anya n'elu ebe a, ifu send icon dị ebe ahụ, ihe ọ na-afịara ahụ ịpụ. So ị na-anya ebe, ị ga-afụ na ọ sị na m esendgoli ya one Sweatcoin. Ihe a bụ iji gosi gị na o nwere ezigbote potentials. Then kedu ụzọ ọzọ nwere ike isi nweta more Sweatcoin? Na ihe ọzọ ihe gosi na o nwere ezigbote potentials ime ọfụma oge ha launch. O nwere challenge ha na-adị emebe. Ị na-anya ebe ịfụ na onwego nke join, onwego nke nsonyere. Ọ bụrụ na n'ọnwa anyị nọ n'ime kịta, ọ bụrụ na nwee ike wee ganwuo 250,000 steps, enwere m ohere ilite this Amazon gift card worth €50. Ị na-afịa? Ya bụ, ọ bụrụ na nwee ike ganwuo ije a ganweta nwa ya, enwere m ohere irite elele a.
elele ọzọ m nwere ike irite na ọ bụrụ na ọ bụrụ na m complete nwuo the steps, ọ bụrụ na m gacha nwuo that 250k steps a, ọ bụrụ na m win nwuho ihe na-adị ebe a, ihe ọzọ nwere ike imenwu bụ na a ga-enye m 25 sweat coin n'efu maka ijoin the steps. Ọ bụrụ na ị bịazi ebe a gụọ ya, ịfụ usoro ị ga-esi wee mee ihe niile ị ga-eme na ọ bụrụ na ịchọ ime. Ọ bụrụ na ị na-esikwa anya, ọ na ị na-eche ebe ị ga-afụ challenges ndị ọzọ ị nwere ike isonyelu. Ihe ọzọ bụzikwa referral this thing, ị na-refer ndị mmadụ. Ihe a bụkwa ụzọ ọzọ ị ga-esi wee na-enweta elele. Ọ bụ na ị na-anya ebe a kịta, ịfụ na agwagwo m mmadụ 35 na ya maka ya. So ọ bụ na ngwakwuo mmadụ 15, m ga-enweta $10 n'efu. Then ihe afụ wọchị efu ihe ndị ọzọ niile dị ebe a. Ya bụ ihe a niile bụ ihe nnenechago wee si na mma agwaliri unu maka ya, maka na ya bụ ihe dị mma. Ị na-anya efu na ihe a bụkwa challenge ọzọ ha na-eme iji wee nyelu ụmụaka nọ na Ukraine ebe a na-anụ agha aka. Ya bụ ọ bụ na nchi donate 10 sweat coin iji wee nyere ha aka. Ihe a niile ka ọ ya bụ inenecha mmalụ na ihe a bụ ihe ị kwesịrị isonye. Sweat coin bụ ihe dị mma. Ọ bụ na ị studycha the fundamentals, ịfụ na ihe onye ọbụla kwesịrị ime. A na-asị gị gaa ije maka crypto. You are working for your future crypto tokens. Sweat coin ga-alọnch n'oge na-adịghị anya n'afọ a. Ya bụ gbaa mbọ fụ na ị download application a na-ekwu maka ya. Gbaa mbọ fụ na ị use my referral link dị na description box. Na ọ bụ na ị download cha the app, ị pịa aka na referral link ahụ. Then pizie aka, ọ bụ na phone gị bụ iPhone, ị pịa aka na iPhone icon ị ya afụ ebe a, ị pịa aka na Android icon ị ya afụ ebe a. Ọ bụ na ofe aga alụ, ị meseji m, izitara m ozi na akara dị n'ebe a ka m wee kụziere otu esi wee mee install. Gbaa mbọ fụ na ije ọbụla ị na-aga na-abalị gị uru. Gbaa mbọ fụ na ọsọ ọbụla ị na-agba na-abalị gị uru. Gbaa mbọ fụ na ị na-anya igwe na ọ na-abalị gị uru. Ihe a bụ ozi ọma m wetara n'ụbọchị nke taata.